Obi Cubana, kedu ife na-eme no? Agbana gị ọsọ ahịa, apịawana gị obele n'isi. Why do you delete all the whole pictures and everything concerning APC and the City Boys movement in your IG? Why? Kedu ife na-achọ gị? Ke ndị na-ebe gị ọdụ, agbana gị ọsọ ahịa, akpara gị sọdụ n'isi. I greet you, my lovely fans and friends. Get on to watch this video very well. I took my time. Ghana Obi Cubana IG account. Watch here. Mwefu no delete chago anything basaru City Boys movement. Ejun wayo ganya closely na account ene. Mwefu no chago anything basaru City Boys movement. Mwelo jua. Ọbụna nwa mgbe eke ama akpụ isi ka ọbụna agụba adịrọ nkọ. Ịma na onwe ndị gboo na-ekwu na-asị ọ bụghị mbọsị egbujili ka ọ na-akpọnwụ. Andị na ọkọchalụ ngwelu ọma nkọchalụ oke. Ọ bụrụ na Obi Cubana equitigo totally from City Boys movement. Ka ezi maka ndị ọra furu bara the same City Boys movement. Yes, because na mgbe ọbụla ịrafuru mmadụ somebody jiri maka ngụnwa deny ya his pride, his dignity, makpuo n'ife onye kwesịghị ịmakpu oluzeri ikpeazụ ngụnwa puluo ka ị maka onye anwa. Mana enwere m ofu okwu ya nwata. This man bụ Obi Cubana jila aka ya ga wete this City Boys movement ka ha wee lachaa aka mbụ ya na ndị otu ka ha wee lie ego. Kpọzie enyi ya nwoke bụ nwa be bụ I know it all wee bele face baby elephant bụ Cubana chiefpriest. Onye nke aha bịazie fuzie the small structure tip also boom hijack ya the system that buru ahụ Sheyi Tinubu na akwalizi ebe anwa nke bụ na onwezighị onye ọzọ ọ chọzala ịma mbụ chiefpriest. Ọ naghị ajụzi ese ọ ga-ebu Obi Cubana, ọ naghị ajụkwuzi ese ndị oyiye nke bụ na even ndido omeli ife mbụ bebi ọkụ na Ebonyi steeti ọ gaghị ebe anwa ọ dị busy na-akwali on your mandate we shall stand. Ọtọ na mandate kwa anya and the watch ya closely ị ga-afụ na oge ofe lụrụ mbụ Cubana chiefpriest o nwedịghị mgbe o dere ozi ọbụla mbụ Obi Cubana iji wee sị ya sorry brother na ọ ga-adị mma, something is strong somewhere. O nwere ife na-esi puu ka igbu onye ara. Mana nwanne onye aha nke a Obi Cubana jenu congratulate ya his new boy nke a na-akpọ enviable na moto ọ zụrụ. Mana onweghị mgbe o ji wee jee si ezi ọkwa aka ya bụ chiefpriest sorry na ọdịda ọ dara dawasị ukwu. Something is wrong somewhere. If with this life, what eru je ira nne, ajide ni ikpu ga-ebepụ ya amụ ọfụnanya na abụọ. Isi from nowhere, mwakpo politics. O wee bụrụ okwu ahụ ndị gboo na-ekwu, nwata elu ju ife melụ nne ya emenya. He who never know wants to know, and he who knows wants to know better. Okay, Fugo.